ụmụafọ Igbo ụgbọ njem anyị apani egwu n'ụbọchị tata n'oge Ugwumba ebe anyị wuchiri ugbu a bụ na Uguta Lake. Otu ihe anyị chọpụtara ozugbo anyị rutere na Uguta Lake bụ nke dị n'Imo steeti bụ na rukwa ugbu a na ọ bụ ihe ihere na-enwebeghị ike itinye briji na ya bụ Uguta Lake. Aka jiri ụgbọ na-ebufe ụgbọala na-ebufe ọtụtụ ihe dị iche iche. Ọ bụ ihere dịrị anyị. Ọ bụrụ na ndị gọọmenti etiti ka ji eme anyị mpimpi n'anya ma ọ bụ na-eme anyị bịanere, ọ na ndị gọọmenti Imo steeti ekwesịghị isi mba na ya bụ ihe anyị mụwara na gọvanọ Mbakwe kpọkọnatara ndị Igbo mgbe ahụ wee rụọ Imo Airport ma ya wuru briji. N'ụbọchị taata enwere ebe anyị gara sonyere anyị. Uguta bụ a very blessed place. Ebe ị kwesịrị bịa mee ihe ilekiri anya. Ihe a bụ mmiri a na-akpọ Uguta Lake n'ọnụ asụsụ ndị bekee. Mana o nwere ihe nrịba ama dị na njem anyị na-aga n'ụbọchị tata. Ihe nrịba ama dị ya bụ na o nwere ebe anyị erute anyị chọrọ igosi mba ụwa. Ebe e nwere mmiri nke na-acha ọla edo, nwee mmiri nke na-acha uhie uhie. Ha na-abụ ekwekọrịta ahụ. So wee kọrọ anyị akụkọ na ọ na-eme ịbịarute n'ebe a were mmiri nke na-acha uhie uhie tinyere nke na-acha ọla edo, ha esebe okwu. Ebe a ka anyị chọrọ ka anyị gaa n'ụbọchị tata ka anyị gosi ndị be anyị na-enwere ihe Chineke ji wee chọọ ala Igbo mma. Ọ ya ka anyị ji wee bụrụ Ugwumba wee na-akọwapụtanụ ndị be anyị ụmụ ihe ha kwesịrị ịmatanụ. Ebe a ka a na-akpọ Uguta Town. Ibe eji mara ndị Uguta bụ ịkụ ọkụ azụ, igbu azụ. Ọ bụrụ na ịchọ isi ofe a na-akpọ ofe nsala, ịbịarute n'Uguta ba ya esiri ya ofe nsala sụọrọ nri ji wee sị nnọọ. Ife ọzọ ejikwa wee malụ ndị Uguta bụ na mmiri ya nụnwa bụ ife na-echekwafa dozieruba ihe. So n'ọya ka anyị chọrọ iweta ndị Igbo na ọ bụrụ na ị chọọ ịmara etu mmiri a na-akpọ Ogbuide, Uguta Lake, Uguta River, ọ na ya ka anyị nọ n'ụbọchị tata wee na-asị gị were anya gị wee gbara nwa gị Krismas. Ndewo. Ọ dị mma ịma na ndị be anyị si na onye njenje ka onye isi ala akụkọ. Uguta Lake nke a bụ nke Igbo na-abata na mana enwere ihe mere anyị ji ka anyị gaa nke anyị na-aga taa maka na abụghị onye mmiri, mana ebe anyị na-aga taa bụ ka anyị chọpụta eziokwu. Ya bụ ihe ekwu na enwere ebe mmiri agbara ụzọ na-abụ nke a si ebe abịa nke a si ebe abịa. Ọ dị ka ha na-ezo okwu anyị adịghị aka ịma ihe na-esere ha maọbụ ka anyị kpechere ha nọọ ka anyị pụ n'anya ka anyị gosikwa ndị mba ụwa onye na-ama mbịagbu ebe a ọ bụ n'anya mara na eziokwu. Biko n'ụrụ na ihe anyị nọ bụ ụgbọ njem anyị geta anyị asị ndị Igbo na-ekwenụ ihe ọ dị ka anyị mara na ọ dị ọtụtụ ejirimara dị n'ala Igbo bụ nke anyị lepụrụ anya. Daalụkwanụ. Opurobios Igwe Ejenga. Ọ na-abụ ikute mmiri ọkụ kute mmiri oyi tinkọta ha na-abụ ọnụ ọ dịgharịgharị, mana nke bụ na mmiri oyi na-abụ na-asọ dịka chi si kee ha ekweghị ejikọta ọnụ rukwe na ikurugodo ha na-abụ tinye n'ime iko maọbụ n'ime bọket na onye ọbụla ga-anọrụkwara onwe. Ihe a bụ ihe omimi dị na mmiri anyị bịara n'ụbọchị tata dịka ị naghị ekiri ugbu a. Ịhụ na nke a na-agara onwe na-achara onwe etu o si acha. Ịhụrụ etu nke anyị si bụ na ebe Uguta Lake si wee na-acha. Ebe erutere ugbu a ha na-abụ zukọtara
wee si etu a gaa gbadawakwa mana dịka ha na-aga nke a na-achị iche nke a na-achị iche enweghị etu ha na-abọ si emekọta nwa ọnụ. Ụfọdụ si na okwu na-esere ha mana mụ kwenyere na ọ bụghị okwu na-esere ha maka na ebe ọ bụ na onye gawara onwe a na-asị na nke a bụ oke na nke a bụ nne ha na-abụ wee kpụrụ n'aka. Ha nọgidere etu a wee gbadawakwa na mba mmiri Rivers steeti. O wee bụrụ ihe iju anya na ọ bụrụ na ikurugodu nke a nwunye na nke ọzọ na ọ ga na-achịtekwa azụ ikunye ha na-abụ n'ime bọtụl ma ọ bụ n'ime iko ha ga na-achị iche iche maka na ha ekwekọtarịta ha na onye ọbụla ga-emegbu ibe ya. Ọ bụrụ na ị chọrọ ịga njem nleta na ụdị ọbụla biko kparatawa Ugwuta maka na ihe dị iche dị na ala be anyị ọdịnala Igbo. Ndewonu. Yes, Hannibal Gara. Yes. Okay. And from here now till River State. So ito ha si gwa aga nke a Ita ka si aga onye ọbụla na nke ya. Apụtazie ka ha jewezie asị na ha ma mba ofu ka ha na-agakwa. Ya onye ọbụla na-agala onwe ya. Ya nwere okwu adị ese. O nwere ihe ya ese na ọ bụrụ nwa mmụọ emegburu nwa mmadụ emegburu nwa mmụọ. So that is it. Mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokoli na-asị gị ife abụ Ugwumba.